Dịka Ụlọakwụkwọ Federal Polytechnic Oko nabatara ụmụakwụkwọ ọfụ n'ime ya bụ nnukwu ụlọ mmụta, Rector na ya bụ ụlọ mmụta bụ Dr. Francisca Nwafulugo adọọla ụmụakwụkwọ aka na ntị ka ha zere iti agboro, iso n'otu nzuzo nakwa igwu ojoro n'oge ure gụnyere akparamagwa iko ndị ọzọ. N'okwu ya na agba nke 39 eji wee nabata ụmụakwụkwọ na ya bụ Polytechnic bụ nke mere n'ụlọ ọgbakọ ezumezu Polytechnic ahụ, Dr. Nwafulugo onye nọrọ n'oge a wee nabata ụmụakwụkwọ ahụ nke ọma na ya bụ ụlọ akwụkwọ kpọkuru ha ka ha gbasoo ibu ọkachamma ma chọọ ụzọ ha ga-eji wee bụ ndị na-ekepụta ihe ka ha wee bụrụ ndị ga-aba uru. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Chigbata gara ya bụ mmemme maka ọrụ anyị akụkọ a n'uju. Ọ na-agwa ụmụ akwụkwọ ahụ okwu. Dọkịta Nwafulugo mere ka amata na ya bụ ụlọ agụmakwụkwọ adịghị anabata akparamagwa ọjọọ ọbụla ma gwa ha ka ha tinye uchu na ihe ha bịara ime na ya bụ ụlọ akwụkwọ. Onye isi ya bụ ụlọ akwụkwọ gwakwara ụmụ akwụkwọ ahụ ka ha wezuga onwe ha n'ihe ọbụla ga-eme ka ha ghara itinye anya na agụmakwụkwọ ha ma bụrụkwa ndị na-eme ezi enyi bụ nke ga-enyere ha aka ka ha wee bụrụ ihe ha chọrọ ịbụ. Ọ kelekwara Nwaada Ifeoma Amuche bụ onye bugoro akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ maka mmeri o meriri n'obodo China dịka ezigara ya ka ọ jee mụọ asụsụ ndị China. Ha bụ ụmụ akwụkwọ mechara bụrụ ndị eduru n'iyi nnabata site n'aka Deputy Registrar nke ya bụ ụlọ akwụkwọ bụ Dọkịta Blessing Asuzu. Ụmụ akwụkwọ ọhụụ ahụ gụnyere Maazị Vincent Agwụ nke ngalaba Mechanical Engineering nakwa Nwaada Judith Nwafọ nke ngalaba Computer Science gosipụtara obi aṅụrị ha ma kwee nkwa na ha ga-abụ ezi nwata akwụkwọ ga-etinye uchu n'ihe ha bịara ime. Osote aka na-achị ya bụ ụlọ akwụkwọ Dọkịta Kenneth Ezekwe tinyekwere ndị isi na ya bụ ụlọ akwụkwọ ndị dean bụ ndị bịara ya bụ mmemme. Site n'Oko, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.